Ọkarịsịa mgbatị dị na nwaanyị. Nwanne, ị tọrọ ụtọ. Kee ka o si adị na isi ka ị tielu m alụ? Look at my face. Na-egbughị oge, abịagodi ka anyị baa inside ozugbo ka m tie ego mmanwụ na o nwere ọrụ m ọkụ ọkụ na-alụ na. Na lekwe na onye a anya gịnị m, ego ole ka m ma ana gị si ka anyị baa? Ego onekwa? Nye m 50,000. 50,000? Ha. For short time ka ọ dị full day? Ọ na-ịma azụ onye mbe ị na-ana m ego? Onye ka ị bụkwanụ? Eh? Onye ka ị bụ? Ọ na-ịma nọ mpa mbụ ọnwa. Ha. Ọnwa na Mpa ama. gị ọ na-enye m nri? Eh, mpa Ọ m na-enye m ga-azụkwa nri? mpa m ga-azụkwa Ọ gị na-azụ nri. ọ na-azụrụ m akwa na Don't worry, lapụgodu nke mpa m. Bịa ka anyị baa inside ka m tigo. Ekwesịkwara m emetụkwana m aka ọzọ. Ị ga-ala ekwe ife m ga-eme gị o. Emetụkwana m aka ọzọ. Nyegodu m ego. Ị ga-ala ekwe ife m ga-eme gị. Nyegodu m ego before a na-ekwu anything. Bịa ka anyị Nyegodu m bagoro ego. inside ka m tie ego mmanwụ ozugbo. Lekwe na onye anya. Look at my face. O otu alụ si eme m. Lekwe na Bịa onye ka anyị anya. bagoro inside. Nyegodu m ego. For what? Nyego m, nye m ego. Ego ole ka m ga-enye gị? 50,000. Maka gị nzi? Ha. Ọsọsọ gị maka onwere ihe ọzọ? Ihe anyị na-afụ ebe a nụwa, ịdị afụ ya. Chineke! Ime ego ole m na-ete ude? Ude? Ehe. Sọ ọgwa onwe nwechi ihe ihe niile a Ihe ka anyị just na anaghị just ka m mee ego ebe na afọ m ọ dị ka iri juru afọ sị ka m ji wee na-anadị gị ego ahụ. Bịagodi ka anyị baa inside. Nyegodu m 50,000. Ntị ego mmanwụ today, ị ga-ala ikikwe ya o. You get Nye m it? 50,000, sọsọ 50,000 ka m na. Don't worry, don't worry. Bịagodi ka anyị baa inside. Nye m Ka 50,000. anyị Ime ego bagodi. n'aka kịta ya n'abalị jee mee ya sharp sharp, m pụtara onwe m. Ka esi ka isi emezi ụta mma mma ebu ụzọ ego ego before anyị abanye Maka inside. nye m ego. Hapụ ihe niile ka anyị baa inside ka ntị Mgbe ego ekwere m mmanwụ. nyegodu m ego a, nye m ego a. Adịma mma moto echi ebe a wee bịa ebe a sef gị ime nye m ego, nye m ego ka m chi ebe a wee anyị baa n'ime ga mee ya. Sorogodo m ka m gata ego Ekwere mmanwụ m, ozugbo. ekwere m, ekwere m, Ese ekwere m, ego ekwere m. Ịchọ sef ife sef before ị na-aba n'ime sef, nye m ego moto ka m lawa back. Photo. Nye m ego moto. Nye gba wee bịa ebe a Chelukwe. 20,000. Ọ bụrụ ọkwa ka m na-akpọ dị na phone. Ụmụ m onye ọzọ na ọmụ ka ị na-akpọ na phone. Ngwa, bịa ka anyị baa inside. Nyego in short, Ị dey smoke igbo? ị ga-ekwe m 50,000 before ị na-apụ ebe a. Ọ gịnịkwa? Ị ga-enye m 50,000 before ị na-aba n'ime ebe a. Eh, ama m. Ngwa, bịa ka anyị baa. Ekwere m.